Ndị concerned members of ogbogwu, Anambra State, Traders Union, Medicine Dealers, Health for the Nation, Medicine Dealers, Health for the Nation, Head of Nation, Medicine Dealers. Ndị mụnụ forever bụ ndị concerned members of ogbogwu nọ ebe a, Traders Union. Ihe anyị ji wee bịa bụ na ya emebugo vidio ịkọwa ihe a na-eme anyị n'ime afịa. So ihe anyị ji wechara akwụkwọ niile anyị ji wepụta n'ụbọchị taa ka anyị wee nwee ike gosi ya ndị mba ụwa ebe ọ bụ na gọọmenti anyị na-edela akwụkwọ ada na-egosikwa akwụkwọ anyị degoro na maka ndị kwuru na anyị na-achọ okwu. Akwụkwọ nke anyị na-egosi n'ụbọchị taa bụ akwụkwọ eji anụ ụmụ nwaanyị ndị nni for 4,000 naira. Ndị na-ele nri. Ndị na-ele nri akwụkwọ eji anụ ndị a na-ebugharị na-egbu ndị a na-akpọsa tebụl one side. Ndị na-akpọsa na tebụl one side. Ihe agba akwụkwọ eji anụ ha for 4,000 n'ime ahịa. Ihe ka eji anụ ha for 4,000 akwụkwọ nke a. Akwụkwọ nke anyị na-egosi bụ akwụkwọ eji ana ndị companies na-ebutere ahịa na-enyere anyị aka n'ime ahịa up to 500 companies or 700 companies. Akwụkwọ eji ana asị 600,000 after emechisiri ime ahịa anyị mepee nye aka anyị ji wee chọọ ka anyị bịa gosi ya n'iru akwụkwọ taa ka ndị mba ụwa na-afụ ya. Nke a akwụkwọ anyị deelu gọọmenti Governor Soludo now. I did a SPAD, I copied a SPAD, I copied a chief of staff, I copied speaker of the house. Onye ha tiri anyị na gọọmenti na ọdụ aza ya hụ mma nke agba akwụkwọ anyị dịrị ha dị ife a SPAD. Akwụkwọ nke agba akwụkwọ chairman anyị ji ana after emepere ime afịa ya o ji ana ndị ahịa anyị 300,000. Ya bụ akwụkwọ nke a. O ji ana ndị afịa. Ndị o ji wee na ndị afịa anyị 300,000. Mana chere enwere iwe onwe chọrọ ajụgo. Esi na nke a bụ nke mba. Nke a bụ maka nke ndị company o ji ana company 600,000. Mana how many companies? About 700. 700 companies. Mana na 600,000. 600,000. Mana ego ko na akwụ before. If anyị na-akwụ before 360,000. 360. After emepere ime afịa ya ọ naba 600,000 naira. So o mere all this company wee na-agba ọsọ ibizi anyị ngwa ahịa. Okay, ndị company a na-agbazi ọsọ ibi anyị ngwa ahịa n'ime ahịa. Mana ụnụ ajụkwala ya why o ji mee that? Anyị jụrụ ya so ihe ọ na-ekwu na gọọmenti si anaba the money na ya nwere right iji akwụchara about it. And some company ebu na ọgwụ na-agbazi ọsọ ibutere ahịa. O nwere ifikwu maka nke a nke a nke o ji ana ndị ahịa anyị 300,000. Amara m ego ihe ọnwụ nye ka ọ dị eze ịkọwa ego ihe ọnwụ 300,000 each person. And the main thing bụ ụnụ jụọ ya ọ dị agwụ ọ dị akọrọ anyị anyị ụgwọ akaụntụ gọọmenti ga-enyere ya ọrụ na anyị enyere ya ọrụ. That means Governor Soludo is supporting this evil now. Ebu na edegolo eleta ya nwere onwe ihe ọ chọrọ ime. That means he's supporting this evil. Yes. Nke a bụghị esa. Ọ ga nke ozugbo. Ihe nji wepụta akwụkwọ nke a before bụ akwụkwọ ndị ekpere delu former chairman anyị ndị chịbụrụ anyị achị mgbe ha dere this letter na edere ya na 5th August 2019. Onye ha dere onye na-achị mgbe ahụ bụ Ajamma na-achị bụ Donatus Ajamma nyanwa na-achị mgbe ahụ. Antụ ihe akwụkwọ na say ọfụma ihe akwụkwọ na-akọwa na the ekpere himself abụrụ ekpere ndị ọgbọgwụ na ha elejitego ekpere a under CAC. So now nwezi ekpere as a minister ha na-elejisere ya under Hebridge. Antụ mgbe anyị ji ebe ekpere a since ya bụ first week of every month. Mana first week of this month anyị nọ n'ime ya bụ 1st October ka anyị nọ n'ime ya. Ha emeghe dị ekpere that 1st October. On na second Wednesday ya which is 8 bụ 8 ọ na-awe ya nọ ebe a nọ asị na ha na-eme ekpere wee mechisị ime ahịa anyị niile n'ime ahịa. Mana ọ bụ na ha mechisiri ime ahịa bụ ihe na-ewe anyị iwe anyị ji wepụta igosi akwụkwọ niile na ihe na-ewe anyị iwe bụ na anyị nọzi ebe anyị na-agba anyị na fonu na chairman local gọọmenti DPO Hebridge and SPAD on market wee bịa n'ime ahịa anyị and the DSS wee bịa n'ime ahịa wee na-ekwu a lot of things na ya ekwuzi n'okwu na ihe niile anyị na-ekwu na onye ọbụla kwuru okwu
na ha ga-abịa Igbo kwuo shọpụ ya nye ka anyị ji wee na-agba Anambra steeti niile na-agba ndị mba ụwa ka a bịa gbata ọsọ bịa n'onu anyị ebe ọ bụ na onye kwuzi okwu chairman local gọọmenti and spad and mma na-agba ha niile mma na-agba anyị na-agba ha na-agbọbụ ndị isi ọfịa ha bụ ndị be Chukwuleta chairman ọgbọgwụ anyị ihe a bụ ụmụnne ya so anyị wee na-asịkwa ndị gọọmenti na-agba Anambra steeti niile na-agba House of Assembly bịa nụlụ onu anyị na anyị akwago akwa ka onye nwere ya ama mgbe mmadụ nwụrụ ebe ahụ unu wee gbata anyị nwere evidence anyị egosi unu bịa na ihe anyị na-ekwe ya na-ekwe ya n'ọnụ nkịtị na-abụ onwe ka anyị ga-esi wee nwe chairman asị na onye na-emere anyị akaụntụ ọ nakọta ya 300 naira obido na anyị 1000 without akaụntụ so na onye ka anyị ji wepụta na mgbede a reason anyị ji wepụta na ha sị na anyị abịa n'ọrụ anyị shọpụ anyị na ikwu okwu were ndị nche were ndị sekuriti wee na-eme intimidation a na-akpọchisi awa line anyị and our shop so onye ka anyị ji wepụta ụwa nụrụ onu anyị onye ka anyị ji webe n'ụbọchị taa. Okay, that means okwu ahụ unu before ka Governor Soludo bịa mee the lighting na Ogbogwu. So ha bịa threat one with security. Yes, with the DSS. Ụmụ Igbo, the first video ụmụnna anyị mere na-ayọ Governor Soludo na onye appointed ka ọ bụ the chairman caretaker na ife ọ na-emefe file like ya ọ nọgo 4 years and akwụrụ sị na 6 months 1 year ka ndị ọzọ na-achịvu ya nwa na-achịrụ 4 years as a caretaker. Ndị Ogbogwu wee sị biko na ha achọziri ya sume election kwa ya ochi onye ọzọ wee kwuo ya ọ bịa threat with the DSS and the police. Governor Soludo for ihe niile unu kwuru last time. The best not suppose him as a good governor bụ ya nwere onwe ya bịa mara the light na ọ ga-eme mee ya than he use DSS police ibe na threat unu onye kwuo okay that means okay no no mekwa na video mesi shop one by one. Look at the kind of contract on email. Look at the kind of contract on email. If you force out, you are in trouble. You go in and out. Mwa bonye Ebonyi State. Hasa na ha ga-achụ na bani. Amụrụ mbọ na ndị nna mara nọzi na Ebonyi State. Okay, ha gwago. Oya edu aka esi achụ. Onye gwagdachi, go gwagdachi. O chairman. Chairman ime afia. Nke nwana Soludo. Yes. Edu aka esi achụ ndị Anambra na so ụmụnne ya ga-achị ndị na-abụrụ ụmụnne ya na alụfa shop tinye onye ọzọ ọ na-abụ onye mee protest achụpụ onye a. Governor Soludo biko sa bịa mala ife ndị Ogbogwu na-akpọrọ gụ bịa mala ife ndị Ogbogwu na-akpọrọ gụ fed the letter how many times fed the letter the evidence are there na send i keep silent faptazie on media ka i were ni ha na-ekwu or would he use DSS and the police and the government threat and local government and the local government government threat odoroma so ụmụ Igbo biko nu ya na aka gwa Governor Soludo okwu ka ọ be mee kwesị na ọ ga-eme na Ogbogwu before ife a emebie ife ịma kịta na ha bịa na-ayọ na-ekwu ji nwa onwe na-eme ife kwesị na a ga-eme gọọmenti afụgo na ndị a na-akpọkwu ihe let him do the right thing. Ọ bụ na gọọmenti keep us silent that means government are supporting the evil ha na-ekwere akwa let him come and do the right thing. na-ekwu bụ unu mana election anyị nọ n'aka November 8 and mụ na onwe m bụ onye apụga problem anyị nwere bụ anyị nwere a very serious problem na that market and enweghị chọrọ ịma amara m ma ọ bụ na atụ vote na that market whether ndị otu anyị bụ ndị apụga anyị ga-enwezigo vote 100 ebe ahụ ebe enwe mmadụ 7,000 more than 7,000 people iwe na-ewe ha si wepụrụ ha the chairman tinye ha onye isi ọfịa ọzọ bụgodo onye ngwọrọ bụrụ onye isi tinye ha ma onye agbata ọzọ ndị mmadụ na-agitate too much na the market adịtị na ya anyị nwa nsogbu bụ ndị pati bụ ndị followers gọvanọ so ayọ m na ayọ gọvanọ bụ ndị otu anyị ebe ga-akwa too much ayọ ga-ayọ too much iwepụ onye a were onye isi ọfịa ọzọ tie ọ gaghị enweghị ede ịghọtago iwere onye isi ọfịa tie today enwere ihe ọ ga-ewe gị ka anyị wee nwee grand n'ime ihe anyị ji election November 8 APC na-akụ ka everywhere na the market adịrọ m happy about that ọ ya bụ okwu mmụọ na-ekwu na ya si wepụrụ anyị Chukwuleta tiere anyị onye ọzọ ka anyị wee gawa election ebe a ka mmụọ nwee problem o na-enye m nsogbu hinne. That means ya usuwopu Chileta nketa na nke echi o nwere no seme election now that means if it's normal election no seme yes si wepụgodoro anyị Chukwuleta ka e wee ga governorship election okay o just election na emezi normal election yes ọ ya ka mmụọ na-ekwu
Bitin na ya nso. Anso nya puga ide aga nwu n'ime ahịa kwuo okwu asị gị onye ala. Unu emebisi ihe niile na onye unu were jetie n'elu union. As a Apuga man, you cannot walk freely in the market. A very big problem to us. Sorry. Obruma kachama and and bad problem anywhere. On market, major problem anywhere. You don't want to listen, or you know, the guy do everything. I see the need no one or Jaguar. Ogwacha ya. Everest we know you Ogaya to consult or Maran Kebezoku or just mayor of Notorime. People are not happy. And the election I Erugo. So more the worried based on election Nabian so you know when Everest in Torime or mayor without consult in the Madu. Mbalo SA on market during P2B. I'm a motors and we had a crisis mobile for the whole party. Go here with the problem. Yeah, P2B is changing in Ochil. On what issue in the market? The old traders in on your body crossing and I got to Apuga. A very big problem go to us. Oh, government the big on line. So because Oya Bienegu, Governor Soludo do the needful. Kai wager election. Come on, we get one room the mad men will canvas. The election and Abian. Oya Bienegu. Medicine dealers, Help for the nation. medicine dealers, Help for the nation. help for the nation. Medicine dealers. Justice for Ogbogwu. Stop injustice now. Justice for Ogbogwu. Stop injustice. Stop that injustice. Justice. We are appealing to the whole Nigerian. We are also appealing to Anambra State Governor, the House of the Anambra State House Assembly, and the other relevant agencies to come to our aid. We want to address. I am Prince Friday Osisi, a member of concerned members of Ogbogwu Traders Union. Without mentioning word, I want to address you as follows. We have written a series of letters to Anambra State of Assembly, another letter to Anambra Governor, another letter to Anambra House Chairman on Market, another letter to SPAD on Market, and another letter to the whole House of Assembly of Anambra State. And all till now, we are filing this report. We have not gotten any response from either of these people that have been served with this very letter, as you can see it physically. So we are now calling all the relevant agencies and all the people that are concerned to address this issue as required. We are also calling for immediate removal of Chukwuemeka Ndubuisi and his current executive because of incompetence, recklessness, and high-handedness of the whole traders as required. Please, there is need for governor to remove Chukwuemeka because all the whole Apuga supporters in the market have been destroyed by his antics. And as a matter of fact, we are losing supporters in Anambra State, precisely Ogbogwu. And there is need for him to remove so that Apuga can be able to have so many supporters as they have been planning. Whatever that is they have been expecting from Anambra, so that we can be able to win as we are supporting the governor. So we pray that all this thing will be done according to their wishes. In Jesus' name we pray. Governor Soludo biko o kwesịrị ka ụmụnna anyị a ndị Ogbogwu wetara ego complain kama ị ga-eneba anya n'ime ya ka ị mara ife cause that trouble ọ bụrụ itret nke tret ka ma achọrọ ọ dịrọ mma onye kwuo o mesie shop ya onye kwuo ọ kpụrụ ya that means you want them to die in silence ọ dịrọ mma nobody will force out nke ka ma achọrọ biko Governor Soludo do the lighting sir please than all this threat and lesson image shop on your other biko